kpọmkwem ihe anyị batara na ya bụ oge nzukọ oge ha iji jiri asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ kwesịrị ekwesị ikwu ya dịka o si mee n'ala anyị. Anyị sị ka anyị jiri egwu a wee chapụtagoriri gị ka ị mara na oge niile a na-apịa nkwa ebe a. Nkwa anyị na-apịapụta bụ nkwa eji amụta ihe, nkwa na-akọ ụmụ ihe na-emegasị, nakwa nkwa na-akụzi ihe. Ya mere mụdụ ibe anyị ji hapụ mụdụ ibe ka ọ kọsịara gị ụmụ ihe na ole na ole na-ebute nsogbu gasị n'obodo. Ya bụ ndị kwe na ndị ekweghị, akwa ya butere nsogbu niile a. Akpa alụ ka a ga-esi mee ihe, ụfọdụ asị mba na ọ bụghị otu a, na ọ bụ otu ha si chọọ, na ọ bụrụ na ọ bụrụ nke ha na-ewedị ihe ọzọ a na-eme. Anyị pịakwara n'ụlọ nkwa otu akwa ka Teddy Obinna jikwukwa nke ya wee sị na ụfọdụ na-asị na naanị ha ga-ebi ọba n'uru, naanị gị biri ịfụrụ na nsogbu adịgo ya. Anyị wee na-ekwu ebe a na onye biri ibe ya bikwara, egbebere ugobere, mana nke siri ibe ya ebe na biko nkwu ahụ o jibere n'ebe a kwa ya na ọ bụ otu ndị be anyị si ekwu ya gboo maka na onye ọbụla mere alụ ga-ata afụfụ. Abụ m Chizzy Ani. Anyị ga-agbapụ ọsọ ozugbo maka oge. Nekwa na ihe anyị ga-atịghasọ nne. Ị nụla na onye isi ala anyị nke Nigeria bụ ọchị Nigeria, aka na-achị Nigeria, Muhammadu Buhari asị na ọba ego dum nke Nigeria, ọba ego ukwu nke Nigeria, ka ha awakwa na awa ha eyizikwa na ndị na-atụbata nri, ha gbawakwana ego eji atụbata nri chacha. Ya bụ ka nri si n'obodo ọzọ wee na-abịa. Ọmachia na onye si ọba ego nke Nigeria, ya bụ onye isi ọ si ha enyekwana agbakwana ndị mmadụ ego ọzọ maka ịtụbata nri na Nigeria. Ebe a nọ na-ekwu ihe a ka ụfọdụ wee na-asị Chizzy, ihe a ekwuru ihe a gịnị mere ejikwuo ya ebe ọ bụ na nke ha na-akọ akọ n'ime obodo na ebe a na-akọgasị ya na ndị na-eche efi ekwe ha nwụọ mmiri tọgbọ iko. Ha ụfọdụ n'ime ha hapụchala ala ebe ha na-akọ ugbo. Kedu ka a ga-esi mee nke a? Ụfọdụ na-asị na ha chekwa na ọba ego ukwu nke Nigeria na ha kwụrụ onwe ha, na dịka iwu si hibe ya na-ekwesịghị ịda na-enye ha iwu otu ha ga-esi wee na-eme ihe ha kwesịrị ime. Ka ezi ka onye isi ala ga-eji wee na-atụziri onye isi ọba ego nke Nigeria, onye isi ọba ego ukwu kachasị elu na Nigeria, kedu ihe mere ọ ga-eji wee na-atụrụ ihe ọ ga na-eme na iwu hibere ya ka ọ kwụrụ ka ụlọ akụ a ọba ego a ka ọ kwụrụ onwe ya. Ihe ndị a na ihe ndị ọzọ ka esi fụ ya ka m na gị ga na-ekwu. Ọzọ dịka ibe ya bụ onye isi ndị ntorobịa nke ọha na eze gbaa gburugburu, onye isi ha ndị ntorobịa gbaa gburugburu ọ pụtara wee zaghachi ofu onye nna n'ime otu ndọrọndọrọ ọchịchị nke eji nche anwụ wee mara, nke na-agba eti mkpu ka e were ana ihe ndị na-eche efi, ya bụ ka e were ka akwara ha obi n'obodo dị iche iche na Nigeria. Onye isi ndị otu a, ya bụ onye isi ndị ntorobịa, ọ kwụla wee dọọ ya aka na ntị si na nke a emeghe. Ọ pụtakwara wee kwuo okwu wee na-asị na ewebeghị na ndị ọchịchị, ya bụ aka na-achị ala Igbo dị n'obodo ala Igbo dị iche iche, na enweghị ihe na-egosi na ha were na ala ihe ndị a. Maka na icheta ndị otu na-achọ ka obodo Biafra were onwe ya na-ekwu na kwuburu wee sị na
ọ dị ka ndị na-achị ala Igbo na ekewere ana ihe ha na nzuzo, mana ihe onyeisi ọha ndị ntorobịa ọha na eze na-ekwu na-asị na nke a abụghị eziokwu, na ọ bụghịkwa ihe mere, na ndị na-achị anyị na n'ala Igbo na-ewebeghị ihe na-egosi na ha mere ụdị ihe dị otu a, na-ewere ebe e nyere ndị na-eche efi. Ọ bụ ya bụ ihe anyị ga na-ekwu. Anyị na-ekwu maka nri amachiri onyeisi ọba ego nke Nigeria ịgbawere ndị na-atụbata nri ego. Anyị na-ekwu maka okwu a ma ọ bụ mkpu a onyeisi otu ime obi nke ndị otu ndọrọndọrọ na-eche ndị otu ndọrọndọrọ eji nche ahụ wee mara, ya bụ Walid Jubril, ebe a ọ na-ekwusi ike na ekwesịrị ihe ndị a bụ ndị na-echefu obi n'obodo dị iche iche, ya bụ ịkwara ha ime ọchịchị obodo nke ha n'obodo dị iche iche n'ala Igbo. Anyị ga na-atinye ọnụ dịka onyeisi ndị ntorobịa ọha na eze ji zaghachi asị ya na nke a bụ eziokwu, ya ekwukwa n'ihe a, na ndị ọ na-ekwu ya ebe ọ ma na ekwube ndị bụ ndị nwe obodo, ọ bụ ndị kachasị na-achị obodo dị iche iche na Nigeria na ọ bụ n'ala Igbo ka otu ndọrọndọrọ a ka were gbanye mgbọrọgwụ. Na ihe ọ na-achọzi ime bụ isi na iji aghụghọ wee na-amanye ndị ọchịchị anyị n'ala Igbo ka ha onye ha na nke a abụghị eziokwu. Ọ bụ ihe onyeisi ndị ntorobịa ọha na eze na-ekwu, okwuola ya, kwuchie ya ike oge ha mere nzukọ n'obodo Enugu. Ọ nọrọ ebe a wee kwuo ya, kwuchie ya ike, wee na-agwazi ndị ụmụnne anyị na-achọ ka obodo Biafra were onwe ya na enweghị ihe dịka na nyere ndị a ala na nzuzo, na nke ha abụghị eziokwu. Ha awụpụ obi ha na nke ahụ, na ndị na-achị anyị ma ihe a na-eme. Ọ bụ Maazị Okechukwu isi guzoro bụ isi ndị ntorobịa ọha na eze gbaa gburugburu kwuru nke a, ya bụ ka onye ọbụla dịrị ihe a na ihe ndị ọzọ, nakwa ka anyị ga-esi chekwa obodo anyị dịka ihe na-ada. Kedu oge anyị ga-akwụsịdị ichekwa obodo na-echekwaghị? Kpakpando anyị na-anụkwa bụ na atọrọ ofu onye ụkọchukwu na obodo Kaduna kwa onye nke a ka a na-anụ Kpakpando nke a na ndị ntọrọ tọrọ ofu onye ụkọchukwu na obodo Kaduna. Anyị wee na-asị ihe a ga-eme ka ihe gbasara nchekwa niile wee bee. Ọzọkwa, kedu ihe ị ga-ekwu gbasara atụmatụ a nke onyeisi ala anyị mere, ya bụ nke ọ gwara onyeisi ọba ego nke Nigeria, onyeisi otu ọba ego nke ukwu nke Nigeria, ka o mee gịnị ka ọ ghara ịgbawere ndị na-eje atụbata nri ego. Ọ chọrọ ka ihe ọbụla a ga na-eri ka anyị na-akọ ya n'obodo anyị. Icheta na Nigeria bụ ihe eji eweta ego gbara ọkpụrụkpụ bụ mmanụ a na-egwupụta na ala, mana ugbu a onyeisi ala chọrọ ka esizikwa na ka a na-eji nke ka a na-eweta ego na mmanụ a na-egwupụta n'ala, ka esikwa na ịkọpụta nri wee na-ewetakwa ego, kama anyị ga na-atụbata ka anyị na-atụpụ ka nri bụrụ ọkaibe. Maka na onyeisi ala ekwuola na nri ya agba nakasa, ya bụ na nke na ụwụ adịghịzi. Ọ bịa bụ ihe mụ na gị ga na-ekwu na nke a na mbịaghachite azụ. Abụ m Chizzy, ana m abịa mbịaghachite azụ mụ na gị a na-akọpịazi ya ọnụ na ihe ndị ọzọ, were ihe ndị ọzọ anyị na-atinye ọnụ wee na-aga.
ọ dị mma ka anyị gbapụsị ọsọ ozigbo anyị gwara ụnụ ka anyị chetara ụnụ ihe anyị gwagasịrị ụnụ onye isi ala amachiela wee gwa onye isi ọba ego ukwu nke Naijiria ya gbakwana na ndị na-atụbata nri ego maka na nri agba na-asakasa n'ala anyị ka ndị na-akọ ugbo wee na-akọ ya. Anyị gwakwara ụnụ na onye isi ndị ntorobịa ọha na eze gbaa gburugburu ekwuola na ọwashi na-enweghị ebe ndị ọchị obodo ala Igbo nyere ndị na-eche efi ma ọ bụ kwara ha obi dịka ndị ụmụ Igbo na-achọ ka Biafra were onwe ha jikwuo na mbụ. Ọ na-ekwu nke oge ọ na-azaghachi onye ichie ya bụ onye isi ime obi ndị otu ndọrọ ndọrọ nke eji nchanwụ wee mara oge a ka ọ na-azaghachi wee sịa mba na-enwe ihe dịka ya, na-ekwusịkwa n'ike na-enweghị oge ndị isi ala Igbo ga-eme ụdị ihe dị otu a. Ọzọkwa anyị wee na-agwa gị na ọzọ na-eme na ndị otu ndị na-eche efi ekwuola apụtala wee kwuchie ike wee si n'ọgba ashị na-enweghị oge ha na-amachi eche efi maọbụ ịdebanya achịta efi ha abata ala Igbo maọbụ ndịda Naijiria, na enwe oge amachiri iche efi abata ala Naijiria, na ha bụ ndị udo n'agbanyeghị na-ewe ndị ajọ mmadụ ole na ole dị n'ime ha. Si na okwu a na-ekwu na a na-achọ na ha na-ekwu maka ịmachi iche efi bata ndịda Naijiria na ọ bụ ashị. Wee na-agwakwa gị na ofu onye ụkọchukwu ka ndị ntọrị tọgoro na obodo Kaduna, onye ụkọchukwu Noma nke ụlọụka Baptist Church ya bụ n'ụka Baptist na obodo Kaduna, ka ndị ntọrị baru na be ha. Ya bụ a na-ekwu na ndị a lụrụ ihe dịka 20 wee banye jiri ike banye n'obi nwoke ma wee tọrọ ya n'ofu nwa ya. Ozi a na-anụkwa ugbu a bụ na ndị a tọrọ ya enyela ezinụlọ ya mkpụrụ ụbọchị 5 ka ha weta ego ha n'ala, na ọ bụrụ na ha eweta ya ihe na-eme na Naịjirịa ugbu a. Mana ndidi na amamihe ka anyị ga-eji wee na-eso ya. Ya bụ na oge ruo na oge gị wa ga-esi wee ji wee na-atị ọnụ n'ime ihe a. Cheta na ọnụka bụ ọnụka Igbo, afa gị ga-abụrịrị afọ Igbo. Ị ga na-asụ Igbo yele eye, ị gaghị agwa ya ọgwa ma ọlị. I wee gwa ya ebe isi akpọ, emekwana gịnị, agwakwana asụsụ Igbo ọgwa, na emekwana mkpọtụ, akọkwala ọnụ. Ndụmọdụ ka anyị chọrọ anyị ewube okwu gị ozugbo ugbu a. Ofu ekwentị bụ ihe na-alụ ọrụ tata: 099-331-11009. onye na-akpọgwa ya afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ. Ndị ebe isi akpọ nwanne enwe ndị ka ị mere ya dịrị gị na mma nwanne. Ọ dịkwa mma maka na atụmatụ a ya anaghị obodo n'ukwu ya. Udo dịrị gị. Udo dịkwara gị nwanne m. Udo dịrị gị. 099-11009. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere? Ebe gwa m afa gị nwanne. Nweze ndekwa na ebe isi akpọ. Esi m n'ugwu Eke nke dị n'obodo Abịa. Gaa n'iru nwanne. Ọ nọchiri isiokwu nke taa ọmaka. Daalụ. Onye isi ala kwuru si na ndị jiri ebe niile ka a kwụsị ịchọbata nri site mba ofesi. Ya nwadekwa anya na ebe nri a jiri ebe niile, ndị na-akọ ọrụ ugbo na-eti mkpu na-ebe akwa. Ha
na-akọta ọrụ ugbo esi ndị Awụsa abịa mebisie nri ha kọrọ n'ubi ọwa ebe a ka nri dị o ji esi ka akwụsị tụbata nri si obodo oyibo. Ọ bụrụ na ọ chọrọ ka agụgbuchaa ndị obodo a ya mee ka ọ pụta ihe adị n'ebe onye isi ndị ọha na eze okwu ka ị ga-anọrọ ka nri ihe ị na-ekwu anyị ga-anụzi ya na onweghị ihe ọbụla bala dịka Igbo nwaanyị n'ala Igbo. nwanne biko ị ga-anọgharị ka ndị ọzọ tụọ na ya ga-anụzi ihe ị na-ekwu mana ekene dịrị gị daalụ. Gwa ya afa gị na ebe ishakpụ nwanne mmadụ odogwu mmụọ ga n'iru Emeka mbe awụkwanara ya awọ n'ehi a kwukwa eziokwu ịma ihe a na-ekwu na onye isi ala ziga amachi na-ebubata ndị n'obodo a. Ọ si sa agbanwezikwanụrụ ego bekee eji ebubata ya ego eji ebubata ndị n'obodo a. Ya nwa mana ihe ọ na-eme anyị nwere anyị mme ma ọ were chọta ihe ọ na-eme ka ọbụnwe nke ka akọ anwabụ m na-esi ha ada mebisi ya ka ama na ka nọ na-agụ ka agụ na-egbu ndị mmadụ ihe ọ na-eme maka ọ mana ha nwa na-achị ede na o nwere ọbụmnobi o ji wee pụta n'ụjọ pụta ka o mee onye ọbụla ka ọ na-akpa isi ana maka agụ na-agụ ga-agụgata gị ga-akpọrịrị isi ana ya ka o ji mebe ihe ọ na-eme peta ọbụna ndị anyị ga-ama ihe kwụsị ihe ndị Awụsa eji ha agwụde. anyị anaghị agwa asụsụ ọgwa n'ebe a Igbo ka anyị na-asụ Igbo ele ya kpọọ anyị atinyekwanere asụsụ ọzọ. Ọ dị mma dịka nke onye isi ala na-ekwu maka ya anyị na-ekwu maka ya dịka o si ihe iwu ye onye isi ọba ego ukwu nke Naịjirịa iwu si ya agbagokwanara ndị na-atụbata nri ego eji atụbata nri. Ndị mmadụ na-apụtagasị ugbu a wee na ndị mmadụ na-apụtagasị wee na-ekwu okwu ofu afọ Igbo so bụkwa bụrụ osote onye ụlọ ọrụ maọbụ ọba ego a bụ nwa Moghalu. Icheta na nwa Moghalu nwafọ Igbo sobụzọ ọkwa ka ọchịa Naịjirịa n'oge a dọrọ ndọrọ ọchịchị gara aga. Ọ na-ekwusi na iwu nke ọnọ akụ a ya bụ iwu nke afọ 2007 na o yere ọba ego ụlọ ọrụ ọba ego kachasị na ikike ịkwọrọ onwe ha na-eme ihe n'usoro na ekwesịghị ịbụ ebe ekwesịghị onye ọzọ ekwesịghị ịda na-agwa ha ihe ha na-eme n'ụlọ ọrụ ahụ. Ndị ọzọ na-ekwukwa ndị ma ihe gbasara mkpapụ na mwepụ na ihe gbasara azụmahịa sokwara na-ekwu wee na-asị na ụdị a na onye isi ala kwesịrị ịhapụ ndị ụlọ ọba ego a ka ha rụọ ọrụ ha na-enweghị ịtụzi ha aka maka na iwu hibere ha maọbụ hibere ụlọ ọrụ a nyere ha ikike ime ihe n'onwe ha. Ọzọ dịka ibe ya dịka nsị gwa unu n'oge a na-ekwu ihe a ụfọdụ ekwubekwana ya na a na-asị ma chie nri a si bụ n'ụzọ kwado ndị na-akọ ugbo mee ka ndị were ana ebe ha na-akọ ugbo ka ha na-akọ ya n'udo na-enweghị nsogbu nke ndị na-eche efu maka na imirikiti ahapụ na ana ebe ha na-akọ ugbo
adịghị ejezikwa ebe a. Ụfọdụ oji ego agaghịzi ebe a maka na ha ga ndị na-echefu agaghị ekwe ha ṅụọ mmiri tọgba iko. Ya bụ ụmụ ihe ndị gasị anya a na-ekwu. Aga m na-ewekwara okwu unu wee na-aga, mana cheta na afọ dị ga-abụrịrị afọ Igbo. Agaghị agwakwanara anyị asụsụ ọzọ ma ọ bụ sụọla ya asụsụ ọzọ n'ọnụ ka ọsụ Igbo ka anyị na-asụ. Nwanne ndị ka imel Igwe nwa okike gaa n'iru nwanne, ọ ga-adịrịrị gị na mma. Mana mbugharị ka eji elewa mgbe ọka o wee dị mma. ise daalụ nwanne m, daalụ, udo dịrị gị. Ọ Chukwu ka a na-ayọ. Ihe a bụ ihe Igwe nwa okike si ebe wee kpọọ ọgwụ n'aka Chukwu ka a nọ n'ime ya. Gwa ya afọ gị na ebe isi akpọ. Maazị Chizzy na-akpọghachiri m azụ. Enwe gaa n'iru. Ịmara ihe ndị ebe ọrịa ndị a bụ na ya bụ ọrụ mbụ Chukwu nyere mmadụ. Mgbe otu ọmụ na ha adịghị gị ma ọ na ịdịghị ike bụ na ịrụ ya bụ ọrụ. Maazị Chizzy na ịbịa na be anyị mgbe nya oge enweghị ihe mere, mana ugbu a ọdụ ọzọ etu a. Ya bụ nwoke a makwara ihe ọ na-eme n'obodo ahụ, maka nke o kwuru ọ ya nakwa obodo ahụ akwa o tere. Daalụ. Ọ dị ma ihe ọzọ na-emekwa bụ na anyị agwala unu na ndị otu ndị na-echefu ekwuola n'ọsị n'ọwashi na-enweghị oge ha kwụsịrị na agaghị na-achịbatazi efi na ndịda Naijiria. Wee gwakwa unu na onyeisi ndị ntorobịa ọha na eze gbaa gburugburu ekwuola wee sio na ọ bụghị eziokwu na-enweghị ala ndị na-achị anyị n'ala Igbo nyere ndị na-eche efi na nzuzo. Ọ na-ekwukwa wee na-asị na onye isi ndị ime obi nke ndọrọndọrọ eji ncha ndo maọbụ nchanwụ wee mara na okwu a ekwuru ya ekwuzina ya ejikwa na aghụghọ wee na-achọ ka ọ kwanye ndị isi ala anyị ka ha were anaghị ha na nzuzo. Ya mere ị ga-eji wee kpọọ ugbu a tinye ọnụ wee ndụmọdụ nke gị. Cheta akọrọ ọnụ ya ndụmọdụ ma sụọ Igbo yele ihe akwakwanara ya asụsụ ọzọ na ya. Gwa ya afọ gị na ebe isi akpọ. Ọ ga-adịkwara gị na mma nwanne. Oye ebe ka isi akpọ? Chisom ndị ebe isi akpọ nwanne. Gaa n'iru ezigbo mmadụ. Ndị ụlọ nzukọ na-achịkwa ego ha gbanweziri ego eji gwurite nnu. Nyawa bụ onye mepere ọnụ ya si na ya achọghị ka a na-ebubete ndị obodo bekee, na ihe ọ bụ n'obi bụ ka anyị kọpụtawara nke anyị, mana ya afụgo n'obodo ebumnobi ya si wee na ihe onye ọbụla mmadụ bụ na ya na-ewu uche. Enwere Chineke nọ n'eluigwe, ịghọtago? Daalụ. Chineke nọ n'eluigwe na-ekiri anyị ncha niile, mana ya mara ama na onye ọbụla marụ Chineke aka ada akọcha ije ahụ akọcha. Ya jisi ike. Nke bụ na ha nwabụ ndị na-achụ efi ya kpafụrụ ebe ha na-achụ efi, ọ bụla ndị mbeta na ha ga-enye ha ala ka ha nwee ike chụwa efi. Anyị nwabụzi ndị nọ n'ala Igbo ebe a bụ ndị a na-egwupụta mmanụ na nke anyị abịazi ejeruo ọba ebe a
agbanwe mmanụ ka ọ bụrụ ihe a ga-eji na-enyere ndụ aka. Ọ bụrụ na be ha ka a ga-eje je rụọ nke ndị Igbo kpọrọ mana ọ na-agba anyị ka esi nwute mmanụ kapụ na-achụ na be ha. Ọ bụziere na be anyị ka a ga-aga rụọ ọrụ ha ọbụla oge efi ebe ha ga na-anọ na-achịkọta efi ka anyị jụọ n'ụlọ anyị ajụjụ. Ihe anụ ọkwanụ onye isi ka ọ na-aba agwa sị ya na mmanụ dị na nri mana mmanụ adịghị na ya bụ gwete. Ihe a niile agba aka ebe agbagbugoro onwe ihe nwoke a n'obi mana ha nke ọbụla otu wee dị chukwu ka anyị nọ n'aka. Daalụ udo dịkwara gị nwanne. Ọ dị ma ka anyị chetakwara unu na atọrọ na ofu onye ụkọchukwu afa ya bụ Nnọọme na obodo Kaduna. Ndị tọrọ ya wakporo ụlọ nwoke ma na elekere ya 3:30 n'ụtụtụ ụnya n'isi na Ngwuge dịka anyị si ekwu ya n'ụnya ka a wakporo nwoke ma tọrọ ya na nwa ya nwoke. Ha ekwuola wee sị na ha nyere ndị ezinụlọ ya mkpụrụ ụbọchị 5 ka ha mee gịnị ka ha weta ego ha chọrọ n'aka ezinụlọ ọ bụghị ya amakwa ihe ga-eme. Ka anyị na-ewekwa okwu unu biko gwa m afa gị na ebe isi akpọ. Chizzy nwanne ndị ka ị mere biko nwa bụ eze ebe ka isi akpọ nwanne o. esi m n'okpuru ọchịchị Enugu. gaa n'iru nwanne. Nke bụ eziokwu bụ na n'ihe onye isi ala anyị kwuru na-ese na ndị nnukwu ụlọ ọchịchị ego kwesịrị ịgbanwere onye chọrọ ibubata ndị na-afanye ego. Ọ dịkwa m ka ya bụ okwu agara n'anya maka na onye ọbụla chọrọ igboso ọgụ sopozu ibu ụzọ gbosee mkpọtụ ọgụ. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Mmụọ Chinne abatago n'ọgbọ. Mmụọ Chinne ngwata ihe ọnụ okwu. Mmụọ Chinne daalụ. Daalụ Mmụọ Chinne. Mmụọ Chinne niile. Daalụ. Ọ dị ma uche ya adịghị ya njọ. Ọ bụ nzukọ ka anyị nọ na ya. Anyị na-ekwu wee na ya ekwugasị ụmụ ihe megasịrị ka anyị chetara ụlọ onye isi ala enyere ndụmọdụ wee ihe ntụziaka ihe onye isi ụlọ ọba ego etiti kachasị elu n'ala esi ya gbawuzinara ndị na-atụbata nri ego ya gbawuzinara ego eji atụbata ya ma ọlị ma ya emegwana ya awụkwana ya awa maka gịnị maka na nri agba nakasa n'ala anyị na achọrọ ka nri bụrụ ọkaibe kama anyị ga na-atụbata ya si na-atụpụ
ọzọ dị ka ibe ya bụ na anyị na-agwa ụnụ na ndị na-eche efi ndị otu na-eche efi ekwuola kwuo ya hoo ha na-enweghị oge ha sịrị na ha mana achịtụ efi abata ndịda Naijiria, wee na-agwa ụnụ na onyeisi ndị ntorobịa ọha na eze ekwuola wee kwuchie ike si na enweghị ihe eziokwu dị na ndị na-achị anyị n'ala Igbo yiri ma ọ bụkwara ndị na-eche efi obi na nzuzo. Ọ na-ekwu nke oge ọ na-azaghachi onyeisi nke ndị otu ya bụ onyeisi ime obi ndị otu ndọrọ ndọrọ nke eji ncha wee mara nke na-agba mbọ wee na-ekwusi ike ka ihe ndị na-eche efi n'ala Naijiria, wee gwakwa gị na-asị na onye ụkọchukwu bụ nke nọ na Kaduna ka a tọgoro ya na nwa ya. Ugbu a ihe a niile bụ ihe megasịrị ịmara ebe ị ga-echi wee tinye ọnụ tinyekwa ọnụ maka nchekwa dị na-eme n'ala Igbo a. Ndị ebe ishi akpọgwa ya afa gị? Ee, ada onyinye ndị ka ị mere ezigbo gaa n'ere ezigbo mmadụ. Ọkwa udo dị, o tekwala anyị nụrụ ọnụ gị. Udo dịkwa? Ngwa jisi ike. Udo dịrị gị. Ọ dị maka anyị na-ewekwara oku wee na-aga. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Nwanne mmadụ, ọ ga-adịrịrị gị na mma nwanne o. Onye Ebere isi na isi ebe akpọ. Esi m Enugu na-akpọ. Gaa n'iru Ebere. Ebe m itinye ọnụ na ihe onye isi ala kwuru maka mmazi aka o nyere ndị ọba ego n'obodo a. Ịma na ọba ego onye kwuru onwe ya, ọ bụ ofi ha ka ndị ọkaiwu si wee kwụrụ onwe ya. Ọ bụ otu aka ha ka ndị na-eme ntụziaka si wee kwụrụ onwe ha. Ọ bụrụ na onye isi ala kwulite ihe ntụziaka n'ebe ndị ọba ego nọ, ndị mba ọzọ ga-atụ egwu maka na ha ga-asị na ha kwụrụ onwe ya. Ịzụkọ ahịa ga-afịa ahụ. Ọ ga-enyekwa nsogbu ndị ọzọ ibubata akụnụba ha ebe a, maka na ịga na mba ndị ọzọ ụdịrị ụlọ akụ dị otu aha na-akwụrụ onwe ha dịka ndị INEC maọbụ kọtụ. Mana nke Naijiria, ọ bụrụ na edeba ya nwanne m nwoke, okwu gị mara mma nke ukwuu, mana ọ dabaghị ebe a maka na Igbo ka anyị na-asụ. Gwa m afa gị na ebe ishi akpọ. Nwanne m ndị ka ị mere. Mmụọ na-ekene gị. Okay, ama na ihe nna
eziokwu mkparị ha ọkaliana mana anyị nwere ka anyị si ekene mmadụ kpọọ okwu maọbụ na ịchọrọ ekene mmadụ ịkpọọ ya etuo ya afa ya maọbụ ịkpọọ ya afa ya ekene ya maka ọrụ ihe ọbụla ọ na-eme ikele anyị were ekene n'ụzọ dị iche iche ekene na-egosi ịfụnanya anyị anaghị ekene wee sụọ ihe na-amaghị wee na-apụ a na-abụ anyị chọọ ikene anyị ajụ ese ndị mmadụ ịfụnwe mmadụ n'ọrụ ikene ya n'ụdị ọrụ ọ na-arụ n'ụdị ọnọdụ ọ na-ajụọ ya ese ndị be ya na-eji gosi na ibu ọdịmma ya n'obi mana ụfọdụ ụmụ asụsụ a na-egbubita na-enweghị ihe ọ pụtara ọ bụghị n'ọnụ ka anyị na-asụ nke anyị na-asụ Igbo ele maka nke anyị mara mma nke ukwuu asụsụ Igbo amaka ya bụ ịchọọ ịgwa ya okwu ebe a ị ga-asụ asụsụ Igbo ele afa gị ga-abụrịrị afọ Igbo biko gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne ngwa tinye ọnụ n'okwu bee ya nkenke nna m ibugo na nwoke m jikwa na anyị n'ọrụ o kwetego nke na-atagbu ihe anyị kọrọ ọ na-atagbu na-egbu ndị ọ na-egbu o mekatazie ka m weturu ya awọ wee tinye ya na ibe mezi n'ụdị ebe edebere nri a na-eji ebe edebere nri ka ebe anyị kọta nri nwe ọkwa ndị na-akọ nri ga ndị ọrụ nwa ji ibe na wee na-agbagbuche onye kwakụkwara akwakụ ka anyị kwakụkwa akwakụ were uche wee tụrụ nwoke onye anyị chọkwa anyị ndụrụ onye chịkwa n'ụlọ orire mgbe ụlọ orire ọya arụ ya n'anya na maka ịgbakọ ụwa ibe na-eme ibe onye na ndụ na ana nwunye dị ezigbo omimi mana ndị be anyị ụwọrụ dị maka ego nwere chọọ ikwu okwu ka ọwa makwa na ogbutụrụ ọtụtụrụ ka anyị wekwere uche tụrụ nwoke onwere ebe anyị ya sị na anyị jetere n'aka onye iwe niile o kwere na nkwa nwere nke o mere eme tụtụ na ọghọrọ ịghọrọ gbogbo egbu ka ọghọrọ gbara ebere kedu ebe anyị ebido ewetị na ebe anyị eji wee rọdị ya na ọdụ mma nna m biko kene amaọbamela anyị eji wee kwuo kabara ihe m na-ekwu na wee si na ụlọ orire ma ọ dụrụ ka ọ ya atụ ọ ga-ama na ụlọ orire onye ọ na-ati ikwu uche ka anyị okwere uche tụrụ nwoke kedu ebe nnidu anyị gbo nwaanyị eziokwu kedu ebe nnidu ụdị agụụ dị ibe ka ị na-etete ka anya wee site ebe eteziri nri ọ jọgbukwere udene osigbukwuo nkapụ okwu na ọnyere anyị na mbege daalụ nwanne ezigbo mmadụ ọ ga-adịrị gị na mma ịma na uche ka oke eze ekwu okwu atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa na-ese onye ọbụla chekwa onwe ya jiri uche mebe ihe a maka na nke bụ eziokwu bụ na anyị bụ ndị udo ụzọ ọbụla kachasị mma biko ga-eweta udo ndị ma ihe n'obodo n'ala Igbo pụta nke ejiri amamihe wee dozie ala Igbo ka ejikwara atụmatụ dị mma wee dozikwa obodo anyị n'ime obodo dị iche iche ọkwa ka a na-ekwu ofu onye eze ọdịnala na-eti mkpu wee na-asị na ebe yawa na-akọ ugbo nke ya na ndị na-echefe anara ya na-awakpo n'ebe ahụ niile kedu oge a ga-ekwudebe ihe a kedu oge a ga-ekwudebe na efi sikwa na efi asịghị efi bụ akwụ ndị mmadụ ha ji nke ha achọrọ akpata akụ nke ha ndị na-akọ ugbo bụkwanụ ọrụ gbara ọkpụrụkpụ osinachi kemgbe ụwa ka ndị ahụ nọ ebe a wee na-akọ ugbo ha na-akpa nri ha na ezinụlọ ha ga-eji wee na-amịchapịọm na-egbo mkpa ndị ọzọ eburu nke ha bịa wakpo ha okwu onye kwusie asịpụta kpuo ọ dị mma ya bụ uche ka a ga-etime ihe a ndị niile ọnụ na-elu n'okwu biko onye ọbụla jiri amamihe ka emebe ihe a atụọla ọmala atụọla ofe ka ofe isi mfe ike nkwụcha abụghị ụjọ ma biko ka onye ọbụla ke nkwụcha ịfụ ihe na-adịgasị anya n'obodo ịkpọ ndị nche obodo ndị ogbo ọgụ ka abịa ihe aka ka ejiri amamihe chikwaba n'Igbo ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ekelela m onye ukwu kele onye nta na-ekele Tochukwu Tobel to si egbugbe ihe a niile ụwa niile nwere na-afụ ya ịmara ọwara niile eji afụ ekiri oyoyo ma na-afụ ezikọrịta ozi jee chọba Chizzy anị ma ọ bụ Kpakpando ị ga-afụ ihe niile a anyị na-aga na-akparị abụ m Chizzy anị ọ ga-adịrịrị ndị Igbo mma